ị na-akọwala anyị ka eji wee bie n'ọnwa mgbe Igbo ji wee bido mgbe Ụmụeri ji wee mee exist tupu Ụmụeri wa amụsa kedu ka eji bata n'ebe a, kedu ndị bụ ụzọ bata n'ebe a, kedu ka eji wee bili mgbe ahụ, kọwadị okala anyị ka iji wee amali. Oge anọ n'ime desert Epuru. Anyị bụ ndị Center for Research Igbo History and Culture. Anyị na-enebega anya na-ajụpụta ebe anyị mbido Igbo na omenala Igbo ka Igbo ji wee bido and ka anyị ji eme ebe anyị na-eme. Anyị na nna anyị nọ ebe a taa bụ ị na-akedizidi Anabakwu Ibe Egbunam a na-akpọzi na Mkpọbi Ibe. So nna akọwala anyị ka dịka ka iji akọla anyị ahụ ka Igbo ji wee bido ka anyị ji wee bido oge Igbo pụlụrụ n'ise n'aka ụmụnne na desert ebe kedu ibe bụ desert ya? Oge basi Egypt wee pụlụ ya na balụrụ na desert ọgwụ kalịa agha avụkalịle nne mmụ Joseph na mmụ Gad na mmụ Eron wee nyiri njem wee doo iru Afrịka. Nke a gbadatara oge mba si Egypt na-ana as Israel. Oge Moses ka mba na-ana luzie n'ezi ọgwụ kalịa gịnị wee mee ma wee move wee misizie ezi veso ozi ụmụnne ba agbazi ọsọ agha gbaa iche bụ ndị one na ndị one mmụ Eron, mmụ Joseph na mmụ Gad ma onye bụ lida baberi nke a eri bụ lida ba wee dulu wee pụọ ibe iziva fọlụlụ bụ na obenetiti abụ ọkpọ ọnya obenetiti Ụmụeri ọ bụ n'oyibo ọ bụrụ I'm living in center of the world. Ebe a bụ kabasi wee gbasara bi oge abụ abatala ebe a wee gbasara mmụ Joseph kaba bigideli bijue mesie mmụ Joseph gbasara mmụ Eron gbasaa mmụ Gad bụ ndị so eriche ma gbasaa then oge abụ gbasasịrị ebe a va na-abịa na ibe ọbụla va na-eme na va amalị n'obenetiti bụ sentara from obenetiti ka erisi wee pụrụ ya gbagoro ugwu n'uto na onye lụọ ọrụ tive ọ na-elu ọ na-aga bụ agagide galu ebe a na-adị mma na saịdị ugwu wee bila ebe a bụ ebe a va bi ka a nọdebe alụsịba aba debe ume abụbachi the three tablets of Israel. Nna m bụ Jacob ji wee mee ekpele n'obodo a na-akpọ na o butere mkpume dọwa na ana bute mkpume ọzọ dọwa na ana bute mkpume ọzọ tụkwasị ya n'elu o wee kpolu ụmụ ya wee bịa ebe ahụ n'ime ekpele oge ọ chọrọ nje bụ nwanne ya bụ Ịsọ. Afta ka ma jesiri bụsị Ịsọ pụta na ma bụrụ mkpume ahụ wee nyiri na ma rapụrụ ya ebe ahụ bụ mkpume ahụ ji mee ọlta bụ the three tablets. So pụvanị so oge ma gbasara ebe ahụ three tablets ahụ abụ ya bata Ụmụeri maka na Jacob buli ebi nwa ya bụ Gad buli ebi nwa ya Beri bụ ya bata nke a bụ ya bata ebe a drọpụrụ ya bụrụ n'ugwu Mesaid nya bụ daba ahụ. The staff of Aaron bụ onye na-kontrolu ya that time Beri ebe ọbụla ọdọ ebe ahụ ka dati daba ahụ ọdọ ebe ahụ ka ọvụ ahụ ya adọ bụ staff of Aaron. So mkpume pụrụ dị ya bụ that stone of knowledge that dropụrụ n'obenetiti
all that stone of knowledge ka emesịrị nwa agụ wee chọpụta ya nya kụziri ebe niile o mere. onye bụ nwa agụ? Nwa agụ bụ onye Ikenga Mweru, onye Ikenga Mweru bụrụ onye mmụna agụ Adebe. Nwa agụ bili ndụ ya bie nye ezigbo ndụ, maka na ibe o ji bie ezigbo ndụ bụ na mgbe avọ ọ chọpụtara mkpume avụ na o mere ava Mweru ka o dee ude gaa n'iru. Nwa agụ anyị na-ekwu ọ na mgbe gboo ma ọ bụ nwa agụ bụziale na onye ọbụla megolu 20 years o ji nwụrụ abụọ olu ndị gboo dịka omenala Igbo ji ede na-ekụzie ndị Igbo na nwa agụ nwụrụ n'ebe 70 to 80 na ọ bụla onye gboo nke kịta na eji ya. So na nwa agụ abụgolo onye gboo. Nwa agụ abụ kedu aba nne ya, kedu onye ọ bụ? Nwere ike kọwara anyị ya? Nwa agụ bụ nwa agụ Ezigbo ka m ji mali ya, nwa agụ Ezigbo, mana o nwere nna mụrụ ya tupu Ezigbo, na Ezigbo dị m ka nnukwu nna. Nwa agụ nke bụ prọfesọ na University of Nigeria. Ọnya ka m na-akọ maka ya. Nwa agụ Ezike, prọfesọ Nwa agụ Ezike. Very good. Ọnya bụ onye na-akọwa maka ya. Kedu mkpume isi na ọvụrụ? Mkpume avọ ọvụrụ bụ ka a na-akpọ the stone of knowledge, mkpume amamive. Mkpume avọ bụ ya na-akụzili ya ive niile abụọ na-ede ma ive ọ na-akụzi na university. Maka na nwa agụ abụ mmalị ejere akwụkwọ, Ọ gụrụ praịmarị skuul. kedụzi ka o ji mezie wa abụzialị prọfesọ? Ọ mkpume avụ bụ ilie, maka na mkpume avụ bụ mkpume amamive. Mkpume avụ obute mkpume avụ, mkpume gwe ive nya bụ odo nsị ya, mkpume na-akọli akụkọ. Ive na-akọwa bụ na ive abụọ na-ede mmadụ na-agụ dịka ive ọkụkụ na-ede bụ mkpume avụ na-agụ ya. Ọ desielie nye bụ mkpume akụzisielie ka o eji ya dị ya. Mkpume ahụ akụzikwelie ka o eji ya kọwa ya n'Igbo. Ọ ga-abụ ka ndị niile ị na-akọwa na ive abụọ na-ede abụrụ Igbo? Ibe abụ mmakpokurie Igbo, maka na nsị m kwube nsị na ọha Hebrew language. Ọ na-agụ ya, ọ na-agụpụta ya, onye Igbo na-ege ntị ọya mive onye anụrụ ibe ọ na-ekwu kata ma ọ kọwala gị enu na ọ kọwazie anya ya bụ na ọ bụrụ Igbo ka ọ na-ede ive ahụ, ma ọ desie anya onye Igbo nwere ike ịgụ ya. Ole si na ya kụzili ka ibe abụọ na-ede Enwe ike ịgụ ya, egwu anya kọwakwuo onye ụdị abụọ na-akọwa ya, maka na ọ bụ ọ na-ede ya ka ọ na-akọwa ya n'Igbo. maka na ibe na-akọwa ive anyị ọlụ nwa agụ ahụ gbara Igbo ghali ka onye na-ejere akwụkwọ ju amatụkọta ọ gụrụ ABCD wee alọvitala ọnwụ ya ka eji wee na-ede ive ọ desi ọgwụọ ọ bụrụ ive gbalị ndị oyibo ghali wee na-eduli ya wee jeve Nsụka. Ọkwa onye na-akọ maka ya ọwa bụrụ prọfesọ na Nsụka tupu ọwa anwụrụ. Ị na-akọwa na ive abụọ na-ede bụ mkpume avụ na-akụzili ya, and mkpume avụ ka ị na-ekwu n'oso na mkpume avụ eri si na Israel nọ mkpume avụ na-agba ndị Israel okwu dị ebe ahụ. Ma mkpume avụ dị ịtọ, ovu bụ nke avụ ji kedu ibe mezili ndị ọzọ? Ndị ọzọ dị na Ugume, ovu bụ daba ahụ. Nke ọzọ bụ nya ka a na-akpọ sakrament n'ọnụ oyibo ana. Nke ọzọ bụ stone of knowledge, bụ nke nwe nwa agụ bụ. Nke nwa agụ bụ kedu ebe ọ dịzi kịta? Nke ahụ nwa agụ bụ dịka m ji anụ n'oge ndị oyibo memelie interview, na-emelidele interview ọ kọwala ibe mmụọ na-emelie ibe esi. So ndị oyibo fightkwala vụ mmụọ avụ sa anụrọzi m ọzọ na mmụọ avụ natali Mweru, ma Mweru ajụkwuru esi ya. Mmụọ bụ ma ọ bụ okwute? Ma okwute avụ na ọrụ bụ spirit ibe ịvụrụ. So na okwute avụ dị University of Nigeria. Ụdị avụ ka m ji nụta. Ị na-akọwa na okwute avụ dị ịtọ, ovu bụ nke avụ nwa agụ vụrụ na bie kụzie ya kụzi. Nke ọzọ okwute nke bụ daba awụ. Nke ọzọ bụ ka ị na-ekwu aja ana avụ dị na daba awụ. Ịbụkwa onye nọ nnekwu mkpume ka ọ bụ dọkwali na-evu. So ọvụ eronụzi
eji a control ziva bụ nya ka ị na-ekwu ọvụ ugwu nya bụ staff of Aaron. that staff of Aaron Yes. bụ that staff a na-akpọ Ọvụ ugwu. ọvọ n'ugume Yes. ka eji gadị mgba kedu ka ejiwa musa ka abatazili ụmụeri kezi ka ejiwa musa Ka eji Musa bụ na dịka kedu ife jikọrọ ụmụeri na ndị ọzọ kedu ka ejiwa ka o ji mee bụ na gadị ahụ bụ onye isi ive kedu ife dịka nri Aguleri olu na ndị ọzọ ni kedu ibe ba si ka o ji mee bụ na anyị agba onwe anyị eziokwu ma ọ bụ na anyị bụ ndị na-agba onwe anyị eziokwu n'eziokwu Igbo na-agbara onwe ebe weta n'Igbo nwere nsogbu eziokwu abụ Igbo na-agbara onwe ebe bụ na oge esetụrụ siri olu eri na Igbo na olu kwa na ovu nna Igbo mụta ọmụta bụ olu mesịrị nabele ove mmiri ma olu a nabele ove mmiri bụ nnaba bụ olu mụta onye a na-akpọ ire ahụ bụ ị na-aga bitwin ọgbụ na mgbede ọbụla obodo ire si kpali ire ahụ bụ nya mụtara egala bụba akwali na vele ove mmiri wee mụọ ogologo olu anụ olu niile avụ na ba ya na-anụ Igbo na Igbo a na-anụrọ olu ma olu na-anụ Igbo gosiri na ọnya na Igbo bụ gịnị nwanne Igbo na-ekukwa n'ebe ka ba mee nwanne ba na-agba ọsọ na ba chọrọ nwanne ba na Igbo maka na ba echenjiwa asụsụ oge avụ emele ibe na-abụ n'obodo onwe anyị nọ ive abụ obodo Mmueri anyị na olu bilie o nwekwe n'obodo a na-eku korosho ahụ muvulu naba Ondo steeti Lucia Zaba Ọba na Ondo steeti n'ebe a ka o si pulue bụ nri ebe a ka o si pulue bụ Arochukwu gba arọ then ọ ndị pụrụ va na-amụ na-aga ụdị ahụ ka ha ji wee gbasaa ebilivulu m na Idigo bụ nya kretile langweji Aguleri na ibe anyị nwere bụ Agụeri bụ ndị Mmueri jevele na agụlụ si ebili n'Idigo bịala tinye elu gbakwo Mmueri bati elu kenye bụ ibe na-ekere ote n'aka kata mana anyị chọrọ ngwa onwe anyị eziokwu ka abụla ovu ụmụnnoke ọkwa mgbago kaba bụ ọkpụ ọgwụ ugume kaba bụ ụmụnnoke kedu obodo ha bụ ụmụnnoke bụ ụmụnnoke Aguleri ma anyị na-akọwa nọ na mgbago kawasi ụmụnnoke mbọsị anyị mere ibe anyị mere ọ bụ na onowu na-agụ onye na-aka mmụọ ụmụnnoke ya ebu ibu mmụọ bịa si Aguleri bịa yes nwaanyị va ya ejije sizi Aguleri ruto no mgbago tọlụva oke nọ mgbago kawasi wa anawa ebe yes na ndị ọzọkwa mmụ Ngalagụ bụ Ugume ọkpụ bụ Ugume so na ya chọrọ nga na-agwa onwe ya eziokwu na ibe a na-azọ bụ onye bụ isi taanị
ọkpụ dị na Aguleri Aguleri. mana Ogume kanvasi Yes. Ogume kanvasi Eh. tani ụmụngalagu dị na Aguleri mana Ogume kanvasi Ogume kanvasi. maka na ụmụngalagu na Ogume gbalị ezi agụlụ na Enuguzi Aguleri kedu ibe mvasi si Obasi olu wee nabata bụ ezi agụlụ maka na ị na-ekwu anyị bụ na omume na omume ndị ahụ bi n'ụlọ ọba Aguleri na ba bụrụ ofu kata ma na ba chọrọ mgbe onwe bụ eziokwu na ba chọrọ mgbe onwe bụ eziokwu ba gwa onwe bụ eziokwu so ibe dịka Igbe-Ezunu kedu ibe mvasi kedu Igbe-Ezunu tani bụ ndị Aguleri ka ba bụ kedu ibe mva mvoso eso ezi agụlụ na otu na Enugu wa esi olu wa abịa dịka ka iji akọwa Igbe-Ezunu esiro mmanya wee bata Igbe-Ezunu bụ ndị bịasịrị na na-amara ebe ba si bịa ka avụrụ wee sịba na Igbe-Ezunu gbasara Igbe-Ezunu oke ndị si ibe niile a na-amarọ wa abatasị ya setụlụ akpọzi anyị Igbo-Ezuo na Igbo-Ezuo n'ibe ahụ ma ndị ya bụ na dịka ka iji akọwa ibe a na olu bụ ndị Ụmụeri dabegali olu bụ ụmụnne Igbo mva mesịa wa akwali isi na mva bụbu n'ibe a na-akpọ ire wa na-akwali wa pụrụ ndị nri si obodo bụ mmụ atụ ọlụ m wee kwala n'ilu n'ugwu Akpụchi ibe dịka ebe 50 to 60 years ago ka ba bịali bịa sele arọva senege bebe ndụ bụ ndị nri yes bịara n'ebe na Ụmụeri bịa sele arọva dị na mmụ atụ ọlụ m senege bebe bụ nri wee na-esenegi senegezie nye nri ara ahụ ka na-aza arụ nri n'ime beve bụ nri na mgbe mbụ eyechi eze nri na ya abịa n'ara ahụ nya keba na-eku ebo ebe ahụ ka a ya abịa eze anọ onye ibe zuru izu na-atọ ọ nazịa ochie eze n'oge Igbo ahụ tupu va wee bịa wele ibebe naba bebe n'ọbụ iju aba dịka ezebe nke ngeochila ọvụ isi ya sị ga Aguleri ọ bụrụ Aguleri na Ụmụeri ka wa na-abịa na mbọsị mụ na onye na-agụ ebo nri nọ ka ọwa ọjị nsị ya mba na ya awara ọjị n'ebe na Ụmụeri ebe a ka ọ bịali wee chọọ ịwa ọjị nsị ya mba na ọmụ ya awa ọjị ọjọọ m ka ịka m eji awa ọjị nsị ya na nwa Josef ka ị bụ na mụ bụ nwa Nweri na-eri tọlụ na Josef nke a dị tọlụ Josef mmiri ekwogokotere ugwu ekwodekọta ndịda kwogogo ugwu ya bụ na nwa Josef bụ nri aya awara ọjị mba ọ ya awara ọjị ma nwa Agadi tọlia nọ ị na-akọwa na Josef na Agadi va niile soko ụmụ Josef na mmụ Agadi so agbụdata n'ebe a daalụ ịkọwara nne na ya aka isobe ndị ọra gị